obata Chimeleze na nwa Ifeanyi Rochukwu Ugegbe onye eze n'Igadi obata Chimeleze na nwa Ifeanyi Rochukwu Ugegbe onye eze n'Igadi obata Obie na Anam Chimeleze na nwa Ifeanyi Rochukwu Ugegbe onye eze n'Igadi odogwu Ifeanyi Ugegbe Chimeleze na nwa Ifeanyi Rochukwu Ugegbe onye eze n'Igadi Ifeanyi Rochukwu Ugegbe Chimeleze na nwa Ifeanyi Rochukwu Ugegbe onye eze n'Igadi obata Ifeanyi Rochukwu Ugegbe obele nwọkwa nke ka ọdụ na-akpọ egwu anyị na-etili Ifeanyi Ugegbe maka na nna m mụrụ Ifeanyi Rochukwu mụonye etu esi amụ nwa kelija mụ amụọ ya na mmụ eze Anam amụọ ya na mmụ ezumezu na mmụ aja ndị bụ odogwu Ifeanyi Ugegbe na-akweta ite maka na ya mụtala Ifeanyi ọ bụ eji ike nnekwa ezigbo nwa nwada na-enwe ọba Ifeanyi agụ akwụkwọ ka mmadụ esi agụ akwụkwọ kwụsị akwụkwọ odogwu nwechebe ife ọ ga-eme ka ọ mara m ụwa ga-adịlị ya mma obata ode n'Igbo n'olu ogo na-elu ịgbanye egbede mana mgbe Ifeanyi Ugegbe ji kwụsị akwụkwọ ọ bụ na ife na-agara ọfụma Ifeanyi na-ebe akwa mana ofu ife Ifeanyi na-ekwu na ife ada anyị Chukwu ife ọ na anyị Chukwu o nwere ife nyere Chukwu na omume n'ụwa ya bụ Ifeanyi na-ebe n'akwa Ifeanyi nwanapa kampụ napa ibili gataba afụ ọbụla ọlụ ugbo ka o ji elelụba n'ọdebe afụ na-ebelu chi akwa obata Obie nke izizi na Malaysia ifugo na Ifeanyi atakata afụ ọ nọ na kampụ nọ ojebe Ọnịcha do ka ọja afụ nne mụlụ ya emeketezi Ifeanyi Ugegbe nwebido ọlụ bank lụọ onye arọ na abụ lụọ onye arọ ịtọ ọbụna ọ bụrụ akala chi ya Ifeanyi bebele Chukwu chi m nye m oke nke m Chukwu kala ụwa ọkwa nke kpọrọ m sị na ife ada anyị Chukwu kedụzi ka m ga-esetagbu onwe m n'afụfụ Ifeanyi alụkata ọlụba nke Chukwu kala ụwa wee kpọọ ya nwa m Ifeanyi Rochukwu n'ịtasoga afụfụ Ifeanyi Rochukwu n'oge elugo n'oge nkwadoro elugo na ị ga-anaba Lagos steeti ilu Lagos steeti ka ịzụ ọlụ afịa Ifeanyi Ugegbe naba na Lagos steeti lụsi ebe afọ zụọ ọlụ afịa mgbe ahụ ka ife ji iche njibe Ifeanyi Ugegbe me obata Obie ka m na-akpọ ezọmọgọ nwanne m obata na-adị mma odogwu obata Obie dike nke bụ nwa Chimeleze na nwa
odogwu chike mego ga-ese na nwa mgbe iji nava Malaysia lusie Malaysia sụọlụ ahịa ịbịazịa ndị Malaysia paka iwe bụla akụ nwee nataba mana ibe ji karịsịa ndị jele Malaysia ụfọdụ jele tụọsa akwụkwọ maka ịbụ Ifeanyị nwe jike jele Malaysia mmepe kọmpani afịa gị na-abata kwa ọnwa kwa ọnwa odogwu kọntena gị na-abata patada ọbata Obie ndị si Malaysia nata ọ bụrụ na ife adịgo mma odogwu nwechie ka ọbata Obie ọbala nwa ka ọ bata onye kpọrọ ọbata na dị mma onye afọ nwere ife ọ na-eme Ifeanyị nwe jike ezomogodogwu onye na-enye mmadụ Ifeanyị nya ka Chukwu na-enye mana Ifeanyị nwe jike ọ sị ka nkene nna mụtala ya ejike nnekwa ogbefe ejike nnekwa ejike nwadene nwọba ọ ga-adịle gị mma ifugo ka ije enu si adị n'elu ụwa bụ onye meli gị ọnaba Ifeanyị sị ka nkene nne mụtala ya ezigbo nne si m nwala ọbịa na mmụdọra nna m mama mụtala Ifeanyị roju ọbata Obie ive na-etile egwu odogwu na Malaysia nnọọ Ifeọma ị na-emeli ndị mmadụ ị ga-emekwala ụmụ nke m ọbata ụlọ adị mma ka amalibe ga-emelu m na ntị arasịkọ ka ntị ga-ara ọbata Obie onye eze na ịgadị Ifeanyị sị ka nkene nwanne ya onye bụ onye meli ife nya ji bụrụ ọbata Obie kedu onye na-ekwu a Sunday nwe jike Sọnị ezi nwanne mmadụ ọ ga-abalụ ya odogwu na Ọnịcha dị Ifeanyị sị ka nkene kwuo ezi nwanne ya Chukwudị nwe jike ọ sị ka nkene kwuo nwanne ya Chinedu nwe jike ezigbo nwanne ọbatago egwu anyị na-etila ọbata Obie ọbata oge nwa ngịga egwu na-akpọ Ezeomogo na Malaysia ndị mere ọgọ na-eri nna ojikachiemogo ụfọdụ na-eme gị abịakwute gị Ifeanyị akwa gị na aga etili gị egwu emesi ọbụlụ ndị ji wayo mana mụ bụ Sunday nwanne erisilile ego erisi melive dị mma na mụ etiri eti ma mma sara asa nọdụ na-eche Ogechu Ifeanyị nwe jike okelutugo gị n'egwu m ọ bata n'olu ogo na-elu orimila ọ na-atụ nnu
ka m nwere ekene ka nkene chụm ile m nne ilega bishọp onye yobenda ka egwu na-akpọ maka na onye ga-alụ nọ ga-afụ gị anya Chukwuma mana mịatana m ka isi eje chụma m ikwu na-ege dị na panyị ifeanyị nwee ji ike mma ya sị ka nkene kwuo mgbadike ha dị nwe ezumu bọọlụ nwanne Pita ọmaba n'ịdị mma mgbadike ohu a na-asọla ya ọmaba ha dị n'olu n'omume ha dị ude ka nje ibedewe ego ifeanyị nwee jika si mụ nwere ekene ka nje ekene gọdị ugwu nsọ ya bụ ugwu nsọ dị n'Igbo odumodu nwanne chi na-ekwu gọdị nwanne araba mmụọ ọbata Obie na-ekene ya ọbata na-egade n'ụwa Obie Ịzaga ice adịna anyị ebula ekene asịdị gị nwanyị ya aga mba na-efe onye aka nwanne mmadụ bụkwa n'ọhịa Jambros asịdị gị odogwu ọbata Obie sị ka nkene yi chọmmem ugegbe na mmanwụ ugegbe mmanwụ abata ete ifeanyị nwee ji ike ma onye na-ekwu ka na-ekwu onye egwu na-akpọ ka egwu na-akpọ ifeanyị nwee ji ike ma odogwe na-anụ ka egwu na-akpọ nwakpala akwụ na ụmụaka kọmpini kwulu kọmpini nke metala ego wulu ego ya ka eji mala ifeanyị nwee ji ike odogwu mụ na ọga ịbala ụba landlord worldwide arapụzi ama ifeanyị eji ike anyị ka nọ na Malaysia Chinweze nwe eduka Chinweze nwe ọbọ na-etuka nwanne nna ya si nwukwu etuka emego ibe ọ ga-eme Chinweze emego ibe ọ ga-eme onye solu mmadụ rie nna Chinweze nwe ọbọnọ Chiboy na Malaysia etuka n'ime afịa ya ndị Malaysia ka ego na-akpọ mbọsị ịbala akwa nna gị egwu anyị ka eji kpakwa akpata ndị Malaysia karịa bufalo mụ na egwu na-eme andị na ndị zụrụ na-emesi ọfụma ọbata Machi meleze na nwa Ifeanyị Chukwu meji ike onye eze n'ike dị ọbata Obie na Anam Machi meleze na nwa Ifeanyị Chukwu meji ike onye eze n'ike dị odogwu Ifeanyị nwee ji ike mme Machi meleze na nwa Ifeanyị Chukwu meji ike onye eze n'ike dị Ifeanyị Chukwu nwee ji ike kem agụ ka nọ na Malaysia na-eme mmanwụ Prince Poliwes Paul Ekwalọ na Miata Anam
our former treasurer na Malaysia, landlord na Tere Poliwes nwanne m Poliwes Ugegbe na-akpọ gị ị na-anụ ka mmụọ na-akwa ndị Malaysia ka egwu na-akpọ anyị nwere ekene Amechi ọfọsọ n'Anam our secretary na Malaysia Escobar ngịka egwu na-akpọ odogwu ọkwa ngịka ọdụ na-akpọ egwu anyị na-etili ndị bụ mmọnwụ kedụzi maka aka na mmadụ ka na mmikwu Anam vice chairman na Malaysia landlord na Tere ọka nwa na ọka dị ọka nwa na ndụ gị ga-adị odogwu na ndụ gị ka na ego anyị akpọba Golden Sun one of Orifite ya bụ nnukwu mmanwụ gbara afọ ọnụ na Malaysia ndị nwere obi ka egwu na-akụrụ ndị Malaysia mụ na unu ga-eme ma nya bụrụ ọgwụ ma nya bụrụ mgba ife anyị ga-apịala unu gabụ egwu ebili nna m ndị ezuru odogwu na mmịata Anam ndị Malaysia unu ka egwu na-akpọ our able chairman na Malaysia nwa Chinemelụ na Malaysia ọ ga-adịla ya mma nwa Chinemere ezi oyi nwa Chinemelụ ndị Malaysia bụ odogwu a na-ekwu na nkịtị egwu anya kpọwa ndị a na-egwu mma kasị na mmigwe Anam ka o si eje ndị Malaysia ka egwu na-akpọ ndị a bụkwanụ ndị oke olili landlord na Tere ezi oyi ọlụju anazọ ọbala nwa ngịga ọdụ na-akpọzi eze wind na Malaysia Chunwike Ugoji onye mweze Anam ezigbo nwanne nke m ahụ landlord na Suborolo na Anambra State Paul Mwodebelu onye bụ onye mma igwe Anam ndị Malaysia ka egwu na-akpọ patron na Malaysia
landlord na Asaba onye nna ọ ga-abalụ ya dalụ kedụzi maka ịma mmadụ ka na mmigwu Anam mmigwu nya ka odogwu si dị ya ndị mmigwu na ma oke nwa Asaba ke na lụrụ ụlọ lụsi Asaba lụ n'ebe obibi ebubagu na Malaysia ebubagu nke ka ọdụ na akọ ebubagu ọka mmanwụ ezi maka udo na Nando ike na Malaysia nwanne m egwu a na-etili ndị Malaysia Chinwaze nwa ugwu Buffalo nwanne anaghị asị ndị zụrụ azụ erigo nne Buffalo emego ihe ọ ga-eme andị na Buffalo si ka nkele ekwuo Chukwu ji ekwu ọbọnọ ọbala tụle dibịa ọ na-agwọ n'ele abụka ọbọnọ abụka etu ke Chukwu ji ekwu anaghị asị nwa ugwu nwanne m nke na-achị ga-eyekpa ọlụ dibịa emego gị mma andị na ọ sị ka nkene senior brother ihu ogbe ọbọnọ n'ọnya bụ nna taa maka na onye fee ndụ ogolo nka ị na-anya ndị be etu ga-adịgo mma Buffalo si ka nkene ekwuo odi n'ikpe etuga odogwu ndị a 6 months ka ijeli bulego nata ịnata mmụzi ahụ lie oke olili andị n'ozi ka nkene ekwuo ọbala nwa bụ edeche akpụkpọ edeche nwa ọbụ na-etugo odogwu ndị ọbụ na-etu ka adịgo mma ọkụ etive ego na be unu Buffalo nwa ugwu ọ sị ka nkene ụda ọgala ọkwụlụ ọka maka na ọkwụlụ ọka agba n'eka onye sụrụ mmadụ na-ele ife ọkwụlụ ọka nwa ugwu na-ega adị ogologo ndụ ọhụrụ na ugwu nwa mela ọgọ nye ụmụnne ya ogologo ndụ na-arụ isi ike ndị be etu ka adịgo mma egwu anyị anava China ka nje ekene Benji nwa nwa ju nọọsụ odogwu na China importer and export China gọ na lebile odogwu lụlụ na onye nwanne ya Benjamin ibi bụ borimile ego maka na ego ga na-agwụrụ agwụ ibi bụ elebe agwụ na mmịata nna m ike na China chọmmem onye eji bido ka iji akwụsị egwu Ifeanyi Chukwu ejika ọbata obi ya na Anam ọbata odogwu ọbata obi ya eso m ọkọ nwanne m anyị etigo ife anyị ga-etili gị n'egwu ọbata achọ m ka ị na-elu mma ọbata Machi meleze na nwa Ifeanyi Chukwu ejike onye eze n'igadi Machi meleze na nwa Ifeanyi Chukwu ejike onye eze n'igadi ọ bụ n'inwe ụlọ gị melụ nwanne ya Machi meleze na nwa Ifeanyi Chukwu ejike
onye eze n'igadi o Ifeanyi na nnukwu ude gị na-ede nwachi mele eze na nwa Ifeanyi Chukwu mgbe ike o onye eze n'igadi o Ifeanyi na-elu Sọnde nwanne gị anya nwachi mele eze na nwa Ifeanyi Chukwu mgbe ike o onye eze n'igadi